There is grace for immigration success. Take your visas. They are proven it. No more failures. No more failures. Take your residency permit. Take it right now. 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 Take your citizenship. Take it. Take it. Take it. Right now. Right now. Right now. Right now. The zeal of the Lord will perform it. The zeal of the Lord will perform it. The zeal of the Lord will perform it. Let your amen turn. Somebody hear me. You will know they will break protocols to favor your immigration. They will break protocols to Now favor get your break a immigration. protocol to favor you. Bring up your Okay. father from I need a wherever clear they hid it. payment. From wherever they hid it. I bring it out. I bless it on the table. The time to remember you have God. The time to remember you ask God. The time to remember you ask God. The time to remember you ask God. Let your image on now. Let your image on now. Let your image on now. Let your image rise. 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 Somebody, I don't know who this is for. God, you shall say this one came Banda. from God. God know they give you Say some. no power. Hey. We tamper with it. Hey, God know they give you some. Remember, I'm more eziokwu, and I don't look anybody's face to put eziokwu. You got to go because I'm not looking for favor from anybody. So onye kpata ọ ya abụ mpụta mfu eziokwu agwa gị ya ị nabatara ya no problem, but time we deal with it. Now ifuru ife nwanne anyị nwoke wijeli na-akọ ebe a na-ekpere maka visa ịma ọ ya agba mpụta na-abụ n'Osundat na ebe religion na-apụ ọkụ bụ society bụ na-enwe fed leadership, society enwere gọọmenti, society tinsi ada function all because of na enwere religion dịgasị na bai ma ndị pastor na-enye unu hope ka so many of our people ejilo mind the work of government na ife gọọmenti supposedly imere mụ na gị na-abụ apụtazie ebe anụ n'oke na-ekpe n'ekpere lapụzia ndị niile provide gị ife a ị nọrụzie na-efesi akpa simenti akpụrụ akpụ pastọ agbaghị kwụọ tit gị weta offering a na-eme prayer edebe akaụntụ nọmba ma foreign akaụntụ nọmba ma local ma international a na-adoneti ego ka God wee nwee ike solve problem. Do you not understand? Na ịpụta na America enwere pastors, iruo na UK enwere pastors, irugasịa na some European country enwere reverend father pastors, mana how many of them ka ị na-afụ na-ekpere ndị their citizen na-ekpere for visa approval or inweta resident card or inweta permanent resident card or inweta passport or inweta green card? Such thing adịghị eme fada akọda akụkọ afọ. Do you know why? Because now the system is working properly. So many of them need this visa to ịbata Africa. You got to go. So because na system is not working, kpatara ị ga-eji wee na-ekpe ekpere for visa approval. Ị na-achọ green card na-achọsi ike mụ na gị ma passport anyị na-achọsi ike because na system anyị adịrọ organized. Nothing is working. Onye ọbụla na-achọ obodo ọ ga-eti isi. Obodo afọ anyị na-agbaje bụ mmadụ mekwara ya wee dị mma. Mana abịa na Nigeria ma ọ na Africa ebe ndị pastọ ga na-enye gị hope ebe ọ bụ na Jizọs ma God na-enye visa na-enye green card na-enye paspọtụ kedu ife mere na Jizọs ma God afọ edoziro society mụ na gị na-abụ ka anyị lapụzie na-agbasasị obodo oyibo ọ nọ ka ife ama mmiri enwilo na-agwa unu na arụsị na-eji obodo oyibo ebute ego anata mana arụsị ahụ enwere pawa idevelopụ vileji na ọ ya alapụgodo anyị ka eje obodo oyibo anyị ruo ebe ahụ ya ekpere osi nwa onye ọcha sọbọfọs alụwa yahoo bube ngwongwo rụba nnụnụ mmebe manner of job anyị supposed imenụ ruo obodo oyibo nụba ma agadi nwaanyị ọgbọ nne anyị ma grandmother anyị. I don't know if you get my point. So mana mmụọ niile a na-agwa gị ma Jizọs ma God ma eze nwaanyị sọbara ma ndị nọ na mmiri nwere pawa izipụga obodo oyibo mana fe nwere pawa ya organizere sistem na be anyị ka ọ wọkụba properly ka ndị Germany bịa be anyị ribe adụro. Na-ekwuela desi nkwucha ya ị na-akọsa ọsọ ọnụ look at ife man of God na ekpere unu na ekpere na a ga-ebrek gị protocol wee nye gị green card
nye gị paspọtụ. Nwaanyị Chineke, ebere some of unu na-emere m. But it is what it is. Ọnụ nwaanyị na-ele oke anya n'ile ọrụ, mana m ga-apụtakwa na-abụ n'eziokwu. Ife ọ na-akọ ebe anụ ada akụ ụda akụkọ afọ akọ. If your document is not complete, nwanne nwere onye na-enye gị anything. Ịghọta, ha na m agwakwa gị ebe a jụkwa eze ka bakọwalụ gị ọfụma.